Obele Maazị Okwukwe Ozobiora si Maris Comprehensive College Nsugbe abụrụgo nwata akwụkwọ kachasị mee nke ọma n'ogogo ndị sekọndịrị nke ukwu na-agba nke ise asọmpi nka na ụzụ Dr. Chinedu Umeadi Foundation na Achikobala kwa afọ ebe nwada Ebere Ọkpara Akunne si Queen of Rosary College QRC Onitsha bụrụ onye kachasị mee nke ọma n'ogogo ndị sekọndịrị nke nta. Queen Anigbo gwetara akọ na onye ọbụla n'ime ha ji ₦300 n'otu n'aka were na n'ihi ntụrụ ugofa nụrụ akụkọ ya n'ozuzu oke. Ememe ịkwanye ugwu ahụ n'isi ụlọ ọrụ Asompi nke dị n'Awka nke dọtakwara ụmụ akwụkwọ ndị nkụzi ha ndị ọrụ Dr. Chinedu Umeadi Foundation ndị ụlọ ọrụ Asompi na Post Primary School Service Commission na ndị ọzọ. Ụlọ akwụkwọ karịrị 200 bụkwa ndị so wee mee ndọrọndọrọ ahụ nyekwa ụlọ akwụkwọ Nnamdi Azikiwe dị n'Awka. Onye isi Dr. Chinedu Umeadi Foundation bụ Sir Ikem Onwadi n'okwu ya kwuru na kemgbe afọ 5 eguzobere foundation ahụ na onyegoro mmadụ aka n'ụdị dị iche iche n'ịkwado ndị ntorobịa n'inyekwa ndị mmadụ ahụike n'inyekwara ụmụ ogbenye aka na ihe ndị ọzọ dịgasị iche iche. Ọ kọwapụtara na etinyego ọtụtụ ego n'ihe gbasara inyere ndị mmadụ aka site na foundation ahụ nyeyekwa ndị ọbụla nwere ego na steeti anyị ka ha bịakwanye aka wee na-akwalite ndụ ndị mmadụ na steeti a n'ihi na gọọmenti enweghị ike imecha ya sọsọ ya. N'okwu nnabata ya, onye ji ọkwa Director nke Science and Tech na ụlọ ọrụ Post Primary School Service Commission Awka bụ Oriakụ Ikeria Ikegwuonwu kwuru na Dr. Chinedu Umeadi Foundation nke hubere ndọrọndọrọ Science Quiz esogoro n'ihe ama ama na steeti a. Ọ kwukwara na ụbọchị taa na ha nwere ike ikwu na ndị ahụ a na-enye onyinye nkwanye ugwu ahụ bụ ndị so na ndị kachasị mma na steeti a ebe ihe gbasara sayensị na ICT dị, wee kwukwa ọtụtụ ụzọ dị iche iche ha si wee sonye na asọmpi quiz competition ahụ. N'okwu ha dịkwa iche iche, onye isi PPSSC Awka bụ ọkammụta Nkechi Ikedugu nke Dr. Uche Okeke nọchitere anya ya na onye isi ụlọọrụ Asompi bụ Dr. Vera Nwadinobi nke Oriakụ Ifi Anatune nọchitekwara anya ya kelere Dr. Chinedu na ndị ọrụ ya niile n'ụzọ dị iche iche ha si wee na-akwado ụmụ akwụkwọ na steeti a, wee kwukwa na o so na ebumnuche Gọvanọ Chukwuma Soludo nwere maka agụmagụ na steeti a. Ndị tụrụ ugo na ya bụ asọmpi bụ Eze Obiora na nwada Ọkpara Akunne kwuru na obi jupụtara n'ọṅụ na ha tụrụ ugo na asọmpi ahụ, wee kwuo na ọ bụ enyemaka nne na nna ha, ndị nkụzi ha na ndị chịkọtara asọmpi ahụ na mbọ ha onwe ha gbakwara ihe mere ha ji wee tụrụ ugo, wee kelekwa Dr. Umeadi onye nyere ha ohere ịpụta ihe. Enwekwara onye nkwanye ugwu enyere ụlọ akwụkwọ dị iche iche ma ndị isi ụlọ akwụkwọ na ndị nkụzi ebe ndị ahụ tụrụ ugo si wee pụta. Queen Anigbo, akụkọ ụwa ABS.